Ịwụ pastor, ịgụ theology, ịgụ ke ị nwere ke ịwụkwa an idiot. The awakened one transcended the mind ka gị efulefu dị ka gị aka m gị ihe ama, because you are an idiot. You are an idiot. The whole pastors, priests and native doctors nọ n'ala Igbo, ha niile gburugburu na-ekwu the God of the Bible, they are useless idiots, because that bastard a na-akpọ the God of the Bible never existed. That idiot bụ ihe ndị ọcha ji rie anya ọrụ. Anybody n'ala Igbo gburugburu na-ekwu the God of the Bible, ọ na-asị na ya na-enweta inspiration ya from the Bible or from the God of the Bible, or na ya na-enweta ike from that bastard, that akwụnakwụna, that idiot nọ n'ara nwoke a na-akpọ Jesus Christ, na ya na-enweta inspiration from it, that person wụ an idiot.